Nne di m ekwere na m ga-anụ di m. Ofu nwaanyị asị m na ya nụrụ di so onye wee bata ya na di ebili na fa na nne ebi ọfụma. So ọkwanye a nka na abanye adị ime. Ya wee mụọ nwa afọ. Mami ya wee bịa ọmụgwọ wee bịa wee nọ 3 months. Wee nọsịa ya na di edu onye ụlọ o wee naba. So ọkwanye a ya wee dị ime ọzọ. Ka a na-akwado ịmụ nwa di wee kpọọ ya wee sị ya na ọ bụrụ na ọ mụọ nwa na ọmami ya ga-abịa ọmụgwọ na mama nyanwa ama mbịa. Ya wee sị ya mba na ọ bụrụ ka esi eme na ọ bụrụ na ya mụọ nwa mami ya bịa ọmụgwọ nọsịa den mama nke chọkwa ọbịa. Ya wee sị ya na nke afọ ama mme o na mami ya ama mbịa na mama nyanwa ga-abịa. Ya wee sị oke. Ya wee kpọọ mami ya wee gwasị anya mami ya sị ya na nsogbu adịrọ. Si ọkwanye ka e mụọlụ nwa mama di wee bịa. Si nwaanyị abịa o na ọ dị enyeli ya aka. Nwaanyị anụnwa wee nọ after 3 months ya wee si die ka ekwenụ mgbe mama gị ga-ana. Die wee si ya na mami ya ama nna na ọ ga-anọ 4 months. Ya si oke ya gbakwa nkịtị. Olu ka 4 months lụrụ ya wee sikwa die ka ekwenụ mgbe mama gị ga-ana. Die wee si ya na mami ya ga-anọkwa another 4 months. Si ihe a wee kwụrụ ọtọ wee gwu ya ike ya wee sị a ka maka ihe ọwụ o wee sị a na ọmami ya bụ ihe anụnwa na ndị ebe anụnwa bụ bie no one sọlịa ka mami ya ga-anọ na bie. This girl wee sị na ọ bụrụ na nne die nọ na bie bụ ihe bụ the problem na since nne die bịara na o nwerozi ihe ọbụla ya na die na-eme together na ihe ọbụla a ga-eme n'ụlọ na nne die ga-etinye ọnụ asị na a ga-egote anụ nne die ga-ekwu ụdị a ga-egote asị na a ga-ebute rice nne die ga-ekwu ụdị a ga-eli ihe ọbụla na nke afọ abụrụ dị ya nakwa abalị di ya ebinye je na guest room ebe mami ya nọ ya na mami ya ga-akpagide nkata ọ na-akọtịrị mgbe ụfọdụ ọ dabatazi na room again mgbe ụfọdụ ọ ga-abata ọbụla ebe 4 ka a na-agwa anyị ha na ya ga-asịkene na sisi mami ya bịara na ya na di ya eli nụrụ ezigbo ibo gị ka a na-agwa anyị ha maka gịnị mami ya is always on the way. Anyị esi ndị mami ya ga-ekwu ihe a ga-esi and nọ nke afọ mami ya kwuru ka a ga-esi ya jesie bata ya nọ n'ilo ma onye anọ na kichin mami ya na di ya na-eticha m ya je na ile ha na nwaanyị ekunye jawara ọ bụ na o jawara onenebe tv kọba ihe ọzọ ya ka ya ekwu okwu ọsị anya mechie ọnụ di ya sị anya mechie ọnụ anya gwanọzi ka stranger na so ndị ha na-eghe ọnụ ụmụaka na-abụ ọnya mụta mana nyanwa bụzialụ ihe nya amara ọtụ dem na di ya dị enechizili anya ọ dị enye ya ego ya ya onye ego je gwagodo mami ya in fact na ike agwụghị ya ji edi ihe anụnwa ya wee kpọkwa di again wee jụbịa si ka ịbọsị mami ya ga-ana o wee si ka a gwazi anya eziokwu na ihe anụnwa bụ ụnụ ya and etu o si bụlụ dị ya ka o si bụlụ nọ mami ya na mmadụ enwere right ịgwa mami ya mgbe ọ ga-abịa bie na mgbe ọ ga-ana bie in fact na otu ọbụla mami ya si wee chi nọ ka o si ya nọ ọ sị na ọ ga-anọzi ebe forever na ya nwere right ịgwa mami ya ya gbogo egbogo ma gbede agbede ọkwanya ike wee kwụrụ ọtọ wee gwa ya wee jekwulu mama die wee sị ya na ọfụ na sis ọbịa na marriage ha brozi the same thing ịghọtago nwaanyị a wee laa anya wee lasị anya wee sị ya na ọ dụkọ na ọ chọrọzi ịnọ na this marriage ihe a ka this woman gwara ya. This girl wee sị m na etu o si gbatakwulu kịta na ike agwụghị and na ya chọrọzi mana ya chọrọ ka ya jụọ di ya ajụjụ na ya chọrọ ka ya kpọọ di ka ya sị ya na ọ ga-aralụ ya na mami ya onye ọ chọrọ ịnụbazi and na ọ bụrụ na ọ ralụ mami ya nya kpọrọ ụmụaka ya na-abụ na be nne ya den ọ bụkwa na ọ ralụ nyanwa ịma na mami ya ga-anaba ka ha nụọ di na nwunye maka na ya nọzi ka odibodo ọlụfa di ya n'ezie mami ya n'ezie fana abụọ mesị afọ eticha amụ na fana abụọ ga-anọlụkpa ife a ga-esi akpọzi anya gwa ya ife a ga-esi na fana abụọ ga-anọlụkpa ebe a ga-eje akpọzi anya gwa ya ebe a ga-eje n'ụlọ ama na nke kasị njọ bụ na ndị na-akpọfe olili na ndị na-akpọfe ije wedin na ndị otu na di ekwadosi odulu mami ajebe instead of yanwa anọzalụ n'ụlọ which means na mami ya ka ọ na-anụzi n'ike agwụghị ya wee chọọ ka amala ife ndị mmadụ lụ ihe anụnwanya chọrọ iju di ekita ọnya jụọ ọnyanya ọ na ọ bụrụ a good thing ya kwesịrị ịgwa die maka na ike agwụghị ka ọ dị unu ka agwa die ihe anụnwa na ọ ga-agbasa this marriage forever
n'eziokwu na ya chọrọ ka marriage gbasaa, mana ọ bụrụkwa mana nke na ya na nne di ga-ebi forever na ife abụrụ marriage na ọka mma na ya na be nne ya. So nwanne m, kedu ife ilo? Kedu ife ọdụgụ ka nwaanyị a mee? Onye gaa n'iru jụọ di ya ajụjụ anụnwa, ka onye ajụ na di ya ajụjụ anụnwa nọlụtaba afụfụ bụlụ medi nọlụ na be di. Ọ bụrụ na ị ga-esi ozi a nwanne m, biko gwa anyị filo na kọment sekshọn, maka na ọ ga-enyere nwaanyị a aka ije ma ife ọ ga-eme. Daalụnụ, ka ọ dị n'ụbọchị ọzọ, ma ekwezalụ m aka tụsa ozi a ka olu ndị ọzọ ntị.